nkasi obi na nsogbu. Ihe mmụọ dị ngọzi chabata n'ime obi ndị niile kwere na gị. Ewepụ onyinye gị, gịnị fọrọ na mmadụ? O nweghị ihe ga-adị mma. Sachapụ atụtụ njọ, gbaa mmiri n'obi dị ọkụ, gwọọ ọrịa na-arịa anyị, hulata obi isi ike, kpalite obi jụrụ oyi, gbazie ụkwụ na-agaghị, nye ndị kwere n'okwu gị, ndị chekwubere n'ebere gị, onyinye asaa nke gị. Mgbe anyị